so no yalo mo na we gbacha ọmarịcha egwu ndị a niile ntinyeli unu tupu anyị wee na-cheta azụ na-asị unu daalụ so esonyela anyị daalụ ọ bụ na just nọ na join ịbịakwara n'oge ịbịara nnọọ n'ezigbote oge ịbịa n'oge taa alright so ọ bụ na just nọ na join just onwere ọmụọcha anyị kwugo ndị nke nọgokwara na mmasị unu daalụ for staying with me to the period anyị gbachalụ nnọọ ọmalịcha egwu a now ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke taa bụrụ any other thing but if anyị nọ na-anụ for days kupe anyị nọ na-anụ nya bụ asịrị na-aga ọbụrụ dị na asịrị nọ ife a confirm go ịghọtago n'ọnụ president anyị na president ndị United States a wee sị na gịnị mee na due to the genocide dị na Nigeria otu esi egbusisi Christians ama m not ego nchọ ka m kwuo ya bụ ife because ihe nji na-ekwu ya kịta bụ na ndị be anyị abịagode involved ọ bụrụ na o metụtara anyị niile mana ịmago na o nwezi ka ihe ga-emezi ọ dịzie ka onye nwenu ga-ama so kịta anụwa ndị be anyị adịgo involved and everybody na-asị ifugoni ya now anyị niile mana for ndị man ndị amarọ ị ga-ege ntị ka ị malụta na I consider go our country a country of concern. That means na anyị enwego ka onye anyị ejidego ka anyị emego ka onye nwenu ga-ama. It means that na anyị meketezi mee okwezi odidi. So I wesize ka intervene ya ebe ọ bụ na ya ma ngwa onwe anyị okwu as a country. So United States President ya bụ Donald Trump wesi Nigeria ebe ọ bụ na anyị setụlụ okwu afialu n'alụ anyị ga-abịazi nnọọ ịmago ka anyị intervene zia ka anyị tinyezielu unu ọnụ tinyelu unu aka tinyelu unu ụkwụ na ya bụ okwu so wesi na onye deploy soldiers to Nigeria and anyị mana ose etie like this ose etie alright so president si na anyị atọ n'ụjọ na nwere ife na-eme na United States president ama mee such thing adọkatakwazie ya na-ekwuzi bụ na United States government chọọ ime anything like that na akwesị inwe dialogue between Nigeria president and the United States of America president ụfọdụ na-asị which dialogue USA does not dialogue with terrorists eyatago so I man kafasi I ma their movement na I ma ka ha si eme ifefa for their dialogue with anybody ha consider a threat we are a terrorist in their nation so ụjọ na-atụzi everybody that na one day na nwoke ahụ nwekwa ike ịtụ bọmbụ na Nigeria akwa na nọ ebe nso na-emebi n'ala ma owu na-emebi n'ala onye mụ na ya mebiri mụ na Donald Trump anyị anụ nke a se etie kịta se emebi n'obodo a se emebi n'obodo a mana anyị ma ndị na-emebi obodo true for real anyị ma ndị na-abụ na ọha anwa bụ ife na-emebi obodo a now the president of United States na ha chi intervene everybody agbanyaraba si dialogue si bịa come to a consensus si mee nta si mee emu guess the only people pụtasị na ọbụla ọgụ a ka achị nọ na a ga-anụ ya ndị be anyị yes onye ka nji esi n'ebe a na anyị na-akpọ onwe our brother's keeper nke bụ eziokwu bụ na echekibe the zone so na Igbo even Port Harcourt one has n'ebe a ka ha ga-land first bụ an Igbo state no matter how much ha chọọ isi na ha na-akpapụ onwe fa ha so na the south eastern part of Nigeria and ebe a ka ha si na ha adabata first and I man a lot of our brothers nọ ebe ahụ so therefore our brothers bụ ndị able-bodied ndị bụ na fa adịghị blink tupu eme ihe si na nwoke anwa si na ọ na-atụbata anything bụrụ bọmbụ bụrụ soldiers that na ha dị ready to fight now enwekwa m ajụjụ shiri ike o na-abụrụ ichelu na okwu anyị elugo nke the United States kwesị intervene ifili n'orugo nke United States kwesị intervene then intervention or by bombing or by dialogue kedu ka isi wee loo bụ the best way ekwesị isi wee settle all this matter because more on women like this nọkwa
I'm in Nigeria drama, apart from na for economic wise, keniko, ife na-agala ọnụ n'afịa fuel chachacha ligbuo onwe ya a na-egbu ndị mmadụ ọ bụrụ dị sọsọ genocide ọ bụrụ sọ the Christian genocide because anyị ma na a na-egbu Christians every day na this country ma nke anyị nọ ma nke anyị anụrọ agụgokwuo na census ifu na egbugo thousands of Nigerian Christians bombo 18,000 churches or 18 churches or so ka m wee na-afụ because ọ na-awa na-ekwu ya na ọ dịka na ọ bụrụ ndụ mmadụ ka a na-etufusi ụma na eburu ozu onye ọzọ n'isi ọ dịka ebu nkụ so ifu na figures dị alarming ọkwa nke anyị ma nke afụla evidence so Donald Trump na-propose na o nwee plan carry out military action na Nigeria na ọ bụrụ na federal gọọmenti emere gịnị adịghị complicit ya bụ ọ bụ na ha bịara forthcoming isolve the problem anyị nwe of Nigerian Christians being killed in Nigeria kịta na ife nchọrọ ịjụ gị bụ I feel na this is the right way for the US to intervene ka I feel na ọ bụrụ dị their business at all kedu ife ilo kedu ihe iche n'ọnya biye na cause these killings ọ maka na ha bụ Christians ọ maka na anyị bụ Christians ọ maka the hatred for the nation because normally onwe ndị on a normal onwe ndị hate go to Nigeria ọ bụrụ dị ihe abụrụ dị maka ihe religion so kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 anọkwa m live na YouTube in case ọ bụla ị chọrọ join him live na YouTube anọ m na YouTube right now so you can send in your messages engage go engage na the our life just again na YouTube a type or vote ODENIGBO Ubatagi straight to the page our channel then you click it on the DP Ubatagi na the live 07060485853 Mabom na 09155708347 again biko na chọrọ mmadụ ịkwa iyi okwefere otu so ebutu onu m na-ekwu ya ọ dị ewute gị ihe na-aga on in Nigeria I need intervention so ifere ka nsi wetu onu na-ekwu ya na biko aba na mba ọ bụrụ mụnwa ka ị na-aba alụ mba emesa nye gị nọmba Donald Trump ọ bụ na ọnya ka ị chọọ ịba alụ mba ebe then ọ bụ na president a ka ị chọọ ịba alụ mba o nwere ndị mma agwa gị ije na tafa ijere m nọmbịa ije na tia nọmba ebe adị mba mana ebe we're trying to understand the situation at hand and otu bụ the best way to go about it ịghọtago so biko afụgo ana m afụ call unu ihe njiwe na-ekwu ya kịta ka ọ hapụ ebe na nke ọtụ mmadụ off because ọ bụ na ịnụkata onu mmadụ ịnụkwazi ịma na onye ahụ adaga iwu anyị cheta ka ị pụọ ebe mkpọtụ dị gbatụnata redio gị ka anyị nụ ife ị na-ekwu ka ndị ọzọ nụkwa ihe ị na-ekwu mụ anụkwa ya hello kee ka ime Chinwokwu nnọọ daalụ Okay.
Daalụ sọ. Alright, tinye ọnụ onwe ya na-asị ka ọ gbatala anyị ọsọ enyemaka. Bata ajụjụ m na-ajụ kịta bụ gịnị? Ajụjụ m na-ajụ kịta bụ gịnị? Ajụjụ m na-ajụ kịta bụ gịnị? Ọsọ enyemaka ahụ ọ by military intervention? Anyị ma ihe military intervention mean. Ka ọ by dialogue? Ọ dị gị ka etukwula anyị na-akpakwa nkata with president anyị na ọ ga-abakwa ya ntị? Ka ọ ga-abụkwa one of those ịmago na akụkọ akọchalụ wee mee gịnị? Esi na ntị nke a banye osi na ntị nke ọzọ pụọ. Hello, ka ime ndịkwa mma o, ka afa gị na ebe isi akpọ m? Maazị Omeife, ka ebe isi akpọ m nnọọ. Gaa n'iru. Welite ọnụ gị o. All right. Hello. Hello, Auntie Chinazo. Ka ime? Ndị oyi, ka afa gị na ebe isi akpọ m? Ugegbe ụmụ agbala nnọọ. Asịgobi m ka m were ohere a wee kelee gị maka ọmarịcha ego nke i nyere anyị n'ehihie a n'obi dị m saa ụrị. Daalụ sọ. Auntie Chinazo, m gbagidere egwu n'ehihie anụwa so nwa m nwaanyị hapụkwa ihe ọ na-eri bịa tinye aka anyị ncha niile na-agba egwu. Kedu nke tọkanalicha anụ? Maka ọjọ ka oje mgbe enwe ilo? Maka ọjọ. Azọ. Ama m na nne m Weke na Daniel Weke n'ebe ọ bụla ha nọ na ha ga na-asọ ụdị egwu. Anyị ncha niile na-ala ike ụdị egwu Auntie Chinazo. Ya. Ị na-anụkwa? Ihe m chọrọ itinye n'okwu anyị wetara n'echiche anụwa bụ ọ bụrụ na ọgụ na Trump biko ya ọsọ gbakwuo anyị na mmiri na-eri anyị. Mmiri na-eri anyị akachasị ndị Igbo. O nwere ụbọchị anyị ada anụkwu itiforo anyị ada anụkwu ugwu ọ karịgo anyị aka ya gbataziere anyị ọsọ enyemaka. Ya biko sinsi m nụrụ na ọ na-abịa ka m na-agba egwu mana o mechazi ọbịa ọ ga-ewekwa m iwe n'ihi na ihe eji ndị Igbo eme ndị Christians eme dị too much every day mana nsogbu adịghị. Ọ bụrụ na nwoke abịa obi ga-abụ m sọsọ awụrị maragodi m otu a na ọ na-Auntie Chinazo na tata bụ m saa awụrị. Daalụ sọ o. Daalụ. And of course, man, ọbịbịa I'm not like ya because the truth is that ọbịa government ga-change aka. Ịmakwa ihe ọ bụ na imeketere ihe mmadụ bịa intervene, no mean that na leadership gị dị lead ọfụma. And onye mere everybody even Peter Obi tinyelu dị ọnụ ihe afụ ka o shiwe indirectly kwuo the thing because o kwuru ya so onye gaa school ma ihe but ọ bụ na ị nwere foresight na-read in between the lines ị ga-aghọta ebe o si abịa. But a lot of people, even the Chinese government, are going to say, okay, you want to intervene inside the internal affairs another country. Internal affairs are after internal affairs, even when we need help, and internal affairs that they will sort it out, let them sort it out. And so, hello, Kekime. Omeife nke bụ eziokwu ka ebe isi akpọ m.
recorded voice. That's why they follow black money. And usually people are buying African mentality. They don't themselves of mentality. So president at that people so Nana Jobuja, last time they go another position. Same thing all Africa, so Tanzania is Nigeria. So one year so I know different places of themselves. Not Mahadada, Mangana, what's your position? So what you need to have they have the capital but many and it the national party whenever so in the I have law no other sports I am a good and I follow Dalo. Yes, so dalo so. Ya no, eburu nke na onye ọzọ dịka ebu nkụ. Because the issue is that na a country sigi na na for many years. The issue is that na other countries are looking. But no even Trump is a very stubborn person. That's why you buru your internal affairs. But say home about Christians and dying. And the man were very good Christian. Like Christianity in Kia Wakaja, or by religion. And I will give by you believe in. Or believe that na people guide innocently to the place of worship, only to get killed. Or they can't hide abroad they are like you cannot because now any freedom of worship everywhere, or one of your fundamental rights. So if Ibia a place of worship, and no set a church on fire, on open fire, near church. Abroad they are command so onye ma the right of freedom of worship. But onye actually made something since not the president of the country actually made anything. Half of news get out that we will defeat terrorism. When? Kedu mgbe a ga-defeat the terrorism? Tinubu na-asị US president that we are going to defeat terrorism. Mgbe na ọbụrụ by ọnụ. Nye anyị date, tiele anyị time so that mgbe ahụ ruo, anyị ma ga-ejizi aka ịkpọbazi Trump si ya nekwa na onye adịghị emezukwa ihe ọ bụkwa ihe okwu ka anyị na-afụ. Because more like this, I like him ife akpara akpa. Akpakwana ali keep to eat. Ima ni mmenwe don't even start. Eyatago. Mani mago na this intervention has na anadịghọ mma bụ uru ndị nze. Na anadịrọ mma bụ uru ndị nze. So otu anụ ife adịrọ mma ndị a niile a na-agwa gị maka ego biro ha. Kama nọ ndị bụ na somehow the insecurity dị na Nigeria mee gịnị na-benefit for na-abafa na akpa. Jeju ego ne ka a na-akwụ ndị soldiers. Even ndị soldiers nwa na-anọ ụlọ anyị ọgụ. Ha na-enwetakwa ife the right benefit ihe ruru ha na-enwetakwa ya. Ijo a soldier now signal 100,000 naira, 200, 500,000 naira does not cut it. 1 million because they are near their life on the line. And Hanechanya, what are they dying for? Country they ungrateful. I go to region na USA like this. Hey, ihe obuna imegide wee ba army, wee bụrụ a soldier. Onwere onye ji ga akpari am. Onwere onye in fact society dey respect aga na enye good dignity. Ebe anya na respect one soldiers. E ka asị akọma ike eje aya. Hello. Ke ime? Mgbede ọma, ka afa gị na ebe isi akpọ m. DJ Olimbo from Ukeye, no. No.
Makana ọkụkọ ntị ike na anụ ife n'ite ofe. Otu a ka ọ dị. Akwụkwọ kpụrụkpụrụ edobe ọnụ kpụrụkpụrụ bụ ekwu onye a. Ife ji wee na-ekwu ife a bụkwanụ na ya bụ okwu Donald Trump abụrụ nnọọ arụ anyụ n'elu nkwụ gbara isigharị. Ma onye isi ala anyị ma ndị sineti na onye ọbụla na-ama parịparị nya oge sineti bikọ ka afanja na-ama parịparị maka ya bụ okwu. Amadị na onye isi ala anyị na-atụ ụjọ ladi ọ ga-akpọkọ nnọọ Council of Chiefs anyị nwee mitin na Abuja ka a kpaa maka nchekwa obodo a na-ayọ tin a na-ekwu ka ego anyị na-eme ihe ọzọ. Mana nsogbu adịrọ ihe m na-ekwukwa bụ ọ ka mma ọ dị our leaders ha ji nnọọ nwayọ gaa mebe nnọọ mitin ka mma ka a ga-esi weta bụ insekuriti ngwa Trump na anya ha dị n'ime ha emebekwa ihe na ọ bụrụ nke a na-abụ ekwucha arapụ. So ọ bụrụ na ha ma nnọọ ka a ga-esi wee mee ya ole Amerịka nwa ahụ abata obodo a ka m gwa gị nke bụ eziokwu ada dị ọra mma. Ọ bụrụ na eme eze na about Muammar Gaddafi oge nke Muammar Gaddafi na ndị nke Amerịka si wee jee ebe a ndị Muammar Gaddafi ekwero Amerịka bata ebe ahụ because of their mineral resources. Ha megidere baa nkata Libya aga nnọọ Muammar Gaddafi. After everything America bata jiri nnọọ ụzọ ọhịa ha ịnọ mineral resources ha etibezi efu na ọ na ha makwa maka na ndị agbata obodo a ha ga-elekwekwa ahịa ọkwa amination ha ka ajọchite a na-eme ụlọ intervention a na-eme nke a na a na-azọpụ ụlọ ha bịazie obodo a ihe ha ga-eme bụ Christian na Muslim obido wee pịaba ọgụ ebupụtebe amination ha ngwa ha n'ụtụisi ego mere ego asọpụ ndị sọpọtụ ha fight be ndị ọzọ iwu ghọtakwa ebe a na-eje o bikọs ọ bụrụkwa ka akụ iruta ada n'ọnụ ka o ji atọ. Mana ife na-ayọ ndị leaders anyị nwee n'obodo a onye a na-agụ ibi ọ na-eto afọ ya marịkwa na udene na-agba iropu n'aja ọbịa ghọtago maka na ọ bụrụ na mmiri adịrọ akwa arụọ ana m agwafa baji nnọọ nwayọ mgbe ọ bụrụ na Donald Trump na ọ chọrọ inyere anyị aka ọ bụ awa leaders ka o nwere ike ịchịkọta ya na bazọ ọnya ebe ba ya abịa maka na ọ bụ na obodo a dịrọ mma ebukọ ebe anyị ji wee rụọ obodo ọrụ ebukọrọ ego niile wee rie so ọ bụ ebere ka a ga-ebido wee ebube so n'ihe m na-akọwa maka na ụbịa Trump nzọụkwụ ya maka ife a na-emesi Kristian nke bụ eziokwu n'ihe o kwuru bụ pịọ matakwa na nwanne anyị nwoke bụ nna amịkara Kristian eri Kristian ka ọ bụ and ha ji ya ghọtago so ihe eji uche wee ghọta ebe a na-aga maka ejiri uche kwụọ ọla ọ bụ ejiri uche wee kwuo ghọtago gịnị ka a na-achị n'obodo a ọkwa Muslim unu echefugo nke anwa efuzi na ndị Kristian na ọ dị nnọọ ka edebe ebe a na-atụ oche na ọchịchị nnọọ so ife na-ekwu ihe a bụkwanụ dị mma oge a ga-esi wee kpọba mmiri oge ọbaba oge orutebere n'utebe maka na Amerịka nwa ahụ abata ma na obodo a bụ mgbasa anyị apịasasị obodo a apịasasị so na ọ ka mma ka famalibe mere ya so enyi m obere a wee na-ekele ezigbo ọkwa aka m okwu nwoke ọma ka eke ime ana m ekene eze nwata nna anyị ukwu eketi na ezigbo nwanne nke aka m ka ịkwanụ ka ọ dị gị na ezinụlọ gị tantalazi ọnwa ọnwụ ka eke ime ama m na udo dị nke maka eji ọfọ nwanne m ndị ọzọ na-agbọcha ana m ekene onye ọbụla isie ndị ike na ka ọ dịba nnọọ na ajenda ka ọ dị ka nwe nwe amara ọfịa ubejie ka ọ dị ọrụ ogo mana adadị ọra mma lotakwa na enwe
Tilapia, Nayana is the number, Obloma Makanoto, Yana Bay, Ganju, Dalo so. Okay. Kedu onye ọzọ fili ni Donald Trump ebia dị anyị mma na arụ weda na onwe ihe ha chọrọ onwere agenda ọzọ ka ọ na onwere, because the truth is that otu ọbụla o si n'ala wee dị for this country I need the help. So ọbụna Donald kere ahịa president anyị filie that no nchakpodo anya ka achọrọ ịchakpodo anyị, then wee welukwa ihe niile anyị nwere resources anyị na ndị otu ya, maka ịma na the Britain well na-eke imi na anya dị anyị. America weluzie mana kpata they don't finish us be that. Kpata nke anyị agwụgo. So ihe ọbụla anyị na-eme now, I kwesịrị take the very best decision. The very best decision. Mana ihe na-ewute m n'ihe a niile bụ na ka ya ru sọsọ ndị Igbo be anyị bi ya pụta si na ha dị ready. Hello. Good evening. Ebe no, but okay, biko ihe akpọ mgbatinata radio gị, that's the first rule. Mgbatinata radio gị ọ dị oke mkpa. Hello. Good evening. Kekime. Biko we try once wait here. Onye kwezu my brother. Dalo. Yes, eso na ndị feel kwa anya biaba o. Hey, because ihe amadu na-ebi na Nigeria no ndụ. But achọdụ m ka njụ dị self or onya ka mma like this now. Otu anyị si nọrọ na onya ka mma. Onya ka mma. People are dying. Ndị mmadụ na-anwụ every day o. Ihe okwula abụrụ asị. Ibiri n'ọkụ otu aka ị na-aga n'ụzọ ichiri obi n'aka. Ichiri obi n'aka. Otu aka ihe esi na-aga na-ekpe itie, ụfọdụ na-eji pepper spray, ụfọdụ na-eji mma, ụfọdụ na-eji weapon just because na ha mụrụ na ọpụpụ ahapụ na ha analụkwa n'abalị a. Na that day hapụ ha ya anatakwa n'udo. Adị ekwuzi na na-eli nri na na-adị eri, nọ ka mmadụ dịgodo ndụ first ka a na-ekwugodo maka ya, because atọ na in bad pass. Hello. Ka ime? Afa gị bụ gịnị? Oh, daalụ. Okay, gwa bụ onye nke na-akpọ noise dị ebe ị nọ. Ewo, daalụ.
Dalo. Oh yeah, no. Another reason, another good reason. Ihe ndị a niile anyị na-azọkọsị dịka our people na this country ka anyị na-emekwa ni enjoy. Anyị na-eme enjoy. I bụ the question ị ga-ajụ onwe gị. Ka benefit nweta ọ na nnọkọta mmadụ send elu m link na federal government is sharing gịnị nwa necha ya anya nsị a n'obodo a ka federal government na-share ihe ga-erita na free. Ọ dị mma, ọ dịkwa egwu adị m emepede adị m abọda dị ọjọọ nnecha anya nsị tọ ka ndị ga na-atry na their luck. Anyị ga na-atry na our luck, maybe one day ihe emetụkwa ha aka n'obi because ọ bụrụ maka Chukwu gọọmenti anyị adịgo beyond. In fact, ihe Chukwu nọzi bụ gịnị anya na-ele because onye chega ife niile anyị kwesịrị iji bụrụ a nation. Anyị nwa kwesịrị anakọta ije intervene na another country. Anyị nwa kwesịrị na-eme ya because the kind of gifts Chukwu nyere anyị n'obodo a, the kind of resources anyị nwe, the kind of humans anyị nwe, people nwe talent, people nwe interest, people nwe brain, people nwe skills enwe na this obodo. Anyị nwa kwesịrị ije na intervene in other countries, not the other way around. But unfortunately, the leaders anyị nwe ekwela anyị mee enjoy or expand our horizon otu kwesịrị wee dị. Because come the reason why country nwe oil, country a na-akpọbụ the giant of Africa, anyị nwa bụ the giants, yet anyị nwa need help. Ike gwụ kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Keke ime. Good evening. Oh. Ka afọ gị na-ebe isi akpọ m. No. Dalo so. Dalo. Okay. Inugo ni support to Kahabia. Cheta na nọ na YouTube channel Vote Odenigbo. I'm live on YouTube. Subscribe or biko subscribe or like ya. Like ya our life. Engage in our life. Tata anyị na-ekwu maka Christian genocide na-eme na Nigeria. Otu government US so it's gonna have to intervene na our matter since we cannot help ourselves. Can help why? That's not anywhere na-enyelokwa ndị na-enyelo onwe fa aka. First of all, I admit to go na a problem. We have a problem in this country. Now the problem now is how to solve it. Ndị chọrọ inye anyị enyemaka aisibazikwa ha mba. Abịa now kiniko emena akụkọ na I ga defeat terrorism na this country. N'ụwa kịta otu a Nigeria dị na defeat here since all kịta aka chi defeat ya. Okay, hello. Keke ime.
Oh, you fine past me. Thank God, though. Thank you for that. Dalo. Oh, the boy is good. The boy is good or no? Nigeria, even some mother rape. All of us were getting the war around on the job. What we have to do, to wear a check, and we were an aqua. And Gary Medina, I want to go to not 2 years ago, not 10 years ago, 20 years ago, when they put the gear again. And I will get back and dog. And I will also Yana. Now, the man has a day book. What for Yana and a day book. Look at that. I'm going to where I would have you. I can go to. I think we'll be able to walk my 100 yards and one. The people now know my record for a problem. But I'm on a son. I'm a son of back to the back to the kitchen. But I'm about to go over that. So it's just I have making an arm. My thought, my time. You didn't do for the side. Make sure for that. You didn't the matter. The past I took the 7 and I to a motor to the 10 that one. I go to a motor over and down and over. And I brought to go on a friend. In the locality. Yeah, like it. So what I'm talking to that guy. Oh, I didn't even see. But I said, look at it. But I don't know. One night, I thought, I am on one. I America will go. I am the world one. America the world one. And I'm good friend. And then that woman is friend. And I'm a friend is friend. But now, I just get in mind. I am not going to why I did too much. They do the back to the radio. Or no one there. Let me check. I'm on the here. I don't want to deal with what I'm here like that. Now, see where I can talk to the world. So, oh, bigger. Our work. Okay, the people. We're getting to Nigeria. We're getting to that and make it. Not the car over the way we are. It's here. Oh, yeah, after this on. We're not the car before more. And I feel like a neck. Or to neck. I thought I said, neck. Or to neck. That's God, nothing. To go on to support you. It means God. And what in America? When somebody in the house. So the two of you there, I said, no, I'm going on a job. If I take space. I'm my dad, they put on a forest grass, no name of my grass. That's enough. I said, open on a job. On a job, here and now, the black, yeah. And the guy will go to one with the book. Hold on, I'm going to hold the bullet me over and you'll be book, 70 days, 40 years ago. So, from India, I'm going to even the six. The Nigeria and the object, the government. So, we are due to go. So, talk to me now. They're not land go to Lagos. What is nothing happening in Nigeria? Your time is not fair. So, you are due to go. This is not a car flag. I never. Thank you. All right, Dalo. All right. You're not caught up, and I need the intervention. I need the intervention. Whether Naya Bibo, outside Yoruba, Kobo, Nobo, whom it's tell everybody. Ijenandi and Ebukita, a lot of them were Christians, Muslim. They also were Christians, the Yoruba Christians, the Igbo Christians. Or the too much. And they can job na. Can you tell me Ewute na buying in Igbo Banya, but I knew an age put their car in your why? Because some of Niha Nina being Trump in the Chelani. Each and I had killing son again at East, no, they are kidnapping a car. By the time I will tell you, file all these things got embedded in it.
If that's na obro so maka genocide, no, na genocide is the official thing ọ ga-ekwu o ji maka ya abịa. Olugo na omume kita. And I hope nọ ndị a niile na-ekidnap mmadụ na-agba ndị mmadụ egbe. Adị m sure na ọnụ nwa pụtakwala dị ready nọ ya bụ ọgụ because o ruo na omume, ọ bụrụ ebe civilians dị harmless nọ kunga na-enwe ume. O rugokwa na omume now. Adị m sure nụ niile pụtachalụ. Ebe ahụ ndowechalụ ngwa nji agba egbe eme kidnapping. O ruo na omume. Because at the end of the day, ọ bụrụ by issue strength and muscle. Ebe innocent people nọ na-enwere ihe ha mee. So abụna orugo kita orugo to defend your cause because ụmụna nke a mee kidnapping ebe ụdị ife ga-ebegasị a lot of things ga-akwụsịsị ma time ruo na ọ bụ na ihe a bụrụ na ihe ga-eme n'eziokwu a lot of things ga-akwụsị adenwe ike anụ anya because ọ ga-abụ war mgbe anyị anụ ya nwee ike ịnụ ya days weeks. And I'm telling you, ọ ga-emetụta anyị. Afọ na asị na ya kwụsị na Port Harcourt. Ọ ga-emetụta anyị. So it's very important that na ụmụakwala onye president unu bụ si ya mebekwe something because onye achọ ime something ọ ga-eme nwochi imi ya taa. Ọ ga-eme nwochi imi echi. I'm telling you. You know go na a rich man. They kidnap a rich man. Jee check how many days ọ na-etake ịchọta onye a. Either na-achọtara ya n'ozu or na-achọtara ya na ndụ. Jee check. If na this government chọọ ime something, ha ga-eme something. No, who are you? Ijikwa ego, inwekwala afa. You know you're gonna kidnap a rich man, a GDA for days. Ha ga-ewepụta all the resources, security resources ha nwe just to find, especially politicians. Except na ndị kwesịrị ịchọta ya bụ police or ha anwa bụ ihe kidnap ya. Except na ha anwa bụ ihe a hand. Na ha nwere something to do with ofufu onye ahụ. Okay, ka anyị welu nke this onye Arise News ahụ that lady si na flat ya wee dapụ. O welu 1 week achọta camera dị. M sị gị na ọkwefu cameras. M ga-eche na camera dị arụ ọrụ until ihe eme gọvanọ unu. Even when I governor anyị kịta ifu na this camera na-arụ ọrụ. Mana things have been happening on that road and cameras dị there. Banku ga-eji wee ma na obodo a nwee what it takes. But unfortunately, when people na sit on it. People are sitting on it. Ndị bụ na anadịrọ mma n'ọrụ ha. Ha nwa bụ ife jishi ike nọ tụ weli ike ha tụkwesị n'enu ya nọ sie ya ike ndị mmadụ a na-anwụ. The problem is who are you? I don't can do any problem ị na-eme. If you ọbụla ị na-eme. If with these rich people, gị na ha nọrọ n'ụgbọ, gị na ha nọrọ abụghị ofu. Ọ ndị dịka mụ na gị, the normal masses, ndị na-ata afụ bụ ihe na-eme gịnị, all these things na-aga n'isi. Economy adị mma, economy adịrọ mma. Big men ka na-agba moto with AC on. Mana average person dịka mụ na gị, gbanyechanụ fuel iji ejegodo kilometers ebe ị na-eje ọfọzọ ịgbanye fuel. Egbe ete ya agba ikwe echi, but these people, ha na-agba every day. So it's very important ka anyị mata na this country anyị nwere what it takes. But unfortunately, ndị kwesịrị ịbụ na ọha anwa bụ ihe ga na-eme anyị ha na-ebu ka anyị safe na our country. Ha anwa bụ ife na-alụ ka anyị, ha anwa bụ ife na-alụ anyị kam. Anọ m na YouTube and enwe m Ilechukwu Chibuike on YouTube. Also, this one loud oh. My dear brother, o kwesịrị loud. Ama m otego nchọ ka m kwube, but honestly, echere na Donald Trump akaghị bịa by now. Oh, same dalo so Amechi Agụ na afọ dalo no. I'm live on YouTube because subscribe to my YouTube channel. And yes, we are permanent and we are slowly na-aga na permanent sites. So because soro nu ka anyị jee ebe a na ọkwa ndị mmegide ndị nwere ndidi bụ ihe ga-erite uru. Otu a ka anyị si enwe ndidi wee na-aga. So biko soro m na YouTube, engage, subscribe or like ya mee ife ọbụla ị chọọ. Na nke anyị, nke a bụ nke anyị. Ya tọbụrụ nwere ndị ọzọ nwee na-abụla anyị nwa. So mee ka oge esi wee gaa n'iru. Hello. Ka ime?
Trump is way but that on. Nanya for sovereign nation. What I do, he has a decision. They have a sovereign nation. Nobody know where God is where me now find a higher. What is in the police or is in the army? The super bad, yeah. No, you know, they are not a tapa. What I do. So, when I is where the young that do your job now, what I do. So, now, if I didn't come no good, now, all our people there, ụfọdụ ndị ekwe anyị kwesịrị ịtụkwasị obi ya na-agharịpụ anyị ofu politikan ihe kwuru okwu nne na obodo ọbụla ifo ndị omekome anyị last ka 3 days ma a na-aka ndị ọchịchị ya ghọtago so n'ihe dị ebe ahụ bụ na be anyị a bụ be anyị ya ọ bụrụ na ha bido ụmụ eze na ọ bụ na nne ya bulite tata nne ya nwụrụ anwụ na okulite tata okwulitere n'oge ghọtago na okwulitere gboo so n'ife dị ebe a kịta otu ife ahụ wee laụdị ya na Naijiria kịta ọ na-atụ ego igwe ma ilụgotegwu a na-alụ ụjọ a na-alụ prezidenti na-alụ ma ndị Chineke ha jiri kịta wee baa ndị na-echekwa anyị ka ha rụọ nnọọ ọrụ ha kwesịrị ego ịfụ na Trump ahịa anya mana ọ bụrụ na ha emere ya na demand o megide ha nwee ike ba ọ bụ Amerịka a na-ekwu okwu ya ọ fanwaji world power ịghọtago na ịbụ sovereignty na ebụrụ sovereignty nation na ha nwere ike ha mechaa akpọbazie ọbụla arịfọ ịghọtago ma fa mee fashion so mana ife m na-ekwu bụ ka ha dị nnọọ nwaanyị wee gbaa anya ya baa nkịta na be anyị maka a ga-eji wee stọpụọ ihe na maka na fa macha ife niile anyị mana ife ọ bụ na ọ dị emetụtaba ndị be anyị a na-akọ ugbo ebe a na-akọ n'azụ ọ bụrụ maka ahịhịa ghọtago so ihe m na-ekwu bụ sovereignty nation a na-ekwu ma na anyị bụ ọ bụ na sovereignty nation a na-ahazi onwe ha ọfụma ego niile a na-eri asị na a na-eje China wee na-ezupụta ego niile a na-eri ọkwa ego ndị be anyị jikwa paakị ya na China paakị ya na Switzerland emecha ga abacha onye nke azụ aja ebugote ego niile anyị na-ezipụkwa ego anyị ma ndị be anyị biznes n'ụzọ top men ji eme biznes ịghọtago ọ biznes ya ndị China ji nọ na Gambia ji ebe ahụ Gambia ji ego na China jezie na Gambia ji rụọ ọrụkwa railway bụ tren ka nkụ wee bulata na mmepe ha ji webiga ego a na-atụ ego ahụ anya ọ nọcha 5 years Gambia akwụnwụrụ ego ahụ China esi na abịba jee na Gambia napụ ha ebe adị apụọ na ya ka ha mee the business ọbụgo 20 years na ha kọba ego ha ka a rapụzie ha gatere nwe na ndị ọzọ so ọ dị mma ka afọ kọba mana nke anyị ebite ego ahụ ihe abụrụ ihe eji ewerelụ a na-asị na ebidere ego ebidere oge nke efere mfe aka na-abụ ya ma rute taa ma ndị ka nọ n'oche ka na-ebidekwa ọzọ so ike kwuru n'obodo a mana ihe m na-ekwu bụ ọ bụrụ gbata ọ dịrọkwa izelaga ajụrụ mana ka onye ọbụla tinye n'ebere ka ama ma Dalo 0706-048-5853 my one at 0915-570-8347. Hello. Kekime. mana nke a kịta ọ tụ okeke ma oke ana n'ọnụ na isi kraịst ekwuru okwu ahụ onwe ebe ị ka na 2027 eje
governor na-ewere 2027 n'okwu ọbụla anyị eso awụrọ ebido kampen na-erube 2027 onye ọwụ na-agbago break. onye ọbụla agbago breki na nke ahụ okeke na okana ha nọ n'egwu na and na nke ekwereghị ịkọwa mmadụ yesterday again Ebuka o nwere program ọ na-eme na transport o tinyere ebe a mgbolitọ nke ahụ kwuru nke o kwukwa anya eke Trump na-ebu iwe ọ dị na ogbugbu a na-ebu kristian ọ bụrụ ka ọ na-ebu ọ na-akpa kristian mana ọ na-awa abịa ndị be ya na-efe nke a sị na ọ bụrụ sọsọ kristian ọ bụrụ nka ọ na-akpa kristian ọ sị na ogbugbu a na-ebu ndị kristian na Naịjirịa akarịgo anyị na Naịjirịa bụ obodo Chineke gọziri ihe ọbụla ga-eso onye ọbụla mana a na-ebu ihe niile a na-ebu na ọ bụ na ejiri nwaanyị wee dozi ihe ahụ na fa abịa abịa ọ na-ekwu ị maka okwu ya si ekwu ọ na-atụ mmadụ egwu na ọ bụ na fa abịa abịa na ndị a ga-atụkwu ụda ya so ọ bụ na dị na-abịa ekpere mmadụ na-ekpe ekpe ahụ mana oge a na-ekpe ekpere n'oge a na-ekpe kafe ya maka onwere na-agwa ndị anyị na-ekpe ekpere na ọnwụ na ọbanye na sekọndịrị na ọbanye na ọ ga-edozi obodo anyị ya na ike jupụta ọ bụ na Chineke anabatakwa ekpere anyị na ọ na-akwado isi ụzọ a na egozi anyị onye ọbụla egwu na-atụ ka ọ ghara ịbịa ekpere anyị nwụzi ụfọdụ nke ọbịa kama na onwe ha abịa achọrọ ka ndị be anyị ọ na-agba abịa na-eji ma ndị aka ma ma akaba kama na omume na-akwado ile ma amaba ebe ndị ahụ tụọ ndị a ka o gwa anyị ndị ya bụ echi na eji abandị anyị na bana oge Ebuka na-emeda program ọ nwe onye kpọ from Jos ọ dịkwa na yesterday ụtata na agbara ụlọ ụka chọọchị ọkụ na chọọchị mana ịmaga onwe dị ọbụla ga-emepụta Naịjirịa ga-esi na asụsụ ese so kama bụ otuba ka anyị na-ekpe ekpere ọnwụ na ọ na-abịa ka ọ bịa ọ bụrụ na a na-ama ahụ mmadụ nwobe adọrọ ka ama edeta ya aka chọpụta ndị a so ekpere anyị Chineke akwalite anyị ekpere onye ọbụla ga-nọrọkwa na mba ọ ghara ịbịa mana onye atụkwa mana aka onye a so anyị na-ekpe ekpere ma ọ bịa ka anyị magoro na ezi oge aṅụrị nke Fraịde a bụ ụka 2027 apart from ihe na a na-eme na Anambra dịka ka ọ na-awa anọpụta mana fanọ na onweba ma ndị niile na-esi na pati nke abanye na nka ezi Fraịde bụ ụka ebe ihe oge anyị nọ na redio na asụta na onwebe ihe si na wee na nke abanye n'ihi na mmadụ ekwuru mmadụ na-echekwa ka ndị ọzọ bụ gọọmenti okwu ya mmanya ya bụ na ya nọgide ihe na anyị na-eche ka ndị ọzọ akpapụ minista bụ mma kọmishọn bụ onye na-amarị ihe mana banka gị bụ onye ọbụla na-ekwu okwu na ata na ndị eze tupu ọ na-ekwu ọhụrụ ọzọ nke ba aba ebe site na dismat o kwuru okwu ya sade iwe ji ya n'obi ihe ahụ yesterday nke o kwuru okwu Ebuka jere ihe a kwuru na-akụkụ ya ọbụrụkwa na ọ na-ezo ezo so ka anyị magoro ma isi ebe a wee megodo nzọpụta so a ka ndị Izrel weta ahụ bọnde mmegbu dị ya a na-ekwu na nke a na-eme nke a na-ekwu nke a pesentị a na-akwado iwe ndị ekwe ọkwa ndị anyị ka ọ dị dịka a na-ayọ ọba ayọ pụta na-adị ndị ụfọdụ na-akọ ndị ụzọ mmadụ na ọdịmma gịnị bụ ọdịmma anyị so ka ọ dịgoro m otu ahụ daalụ ya bụ agwọ anọgolu n'akịrịka adụ maka ọ na-adị na agwọ nọrọ n'akịrịka onye ọbụla na-eme gị na-agbagharị for nothing na enunugo ihe a na-asị mmadụ dị busy for nothing ihe afọ mmadụ ọ na-akwụgharị enu na ọ na-agagharị na-akwụgharị a na-ekwu a na-akọ a na-ebot kedu ofu productive something nothing confusion everywhere ọkwa na otu akwa anyị sekpụla anyị na-asị Chineke tinye confusion n'etiti ndị ile anyị na amarọ well yes ekpere Chukwu na-aza ekpere in mysterious ways who knows because like I said Chineke azachaga anyị ife niile anyị nwee ihe niile anyị need na this country ihe na-enye anyị nsogbu bad leaders and I ma that na nobody can put them in their place except for ihe na-eme now onye mere m ji echetụ nwa obere ka m malụ because hey asị m how soon kedu mgbe ọ ga-abụ ka ọ dịlio kedu mgbe ọ ga-adị ka ọ bụrụ because like this now I need the intervention anyhow I need the intervention, positive intervention, honestly. Hello.
Keke ime. Ah, no, Abuchi, kebi si akpom. No. Gani you. Dalo so. Okay, oge anyị na-emezikwa rapụ ị nwere ohere ịkakpọ m kịta tinye 1 or 2 n'ime okwu anyị ji maka ya bịa today because I need to know how you feel. Ke ka isi feel, ke ka obi si eme gị gbasara nya bụ ọbịbịa Donald Trump na ọ ga-abịa ka ọ bịa intervene. Ịma na enwere difference between intervening and invading. Invade ga-ama na permission. This is just an indirect way of the US government si na ha chọrọ inwe dialogue ma ọ bụ na president anyị bụ onye na-eche irucha azụ. Yes, because ọ bụ na invading by now ama na akọdị ya n'akụkọ ihe ga na-anụzikwa bụ na nekwe o unlike nke anyị ka na-ekwu na achọrọ ime enu ka achọrọ ime a na anyị agwago gị ihe emechegolo eme a na-akị ọbụla akụkọ. So invading dị iche and ọ bụrụ ihe the US president chọrọ ime. And I feel him that now our president time make the right steps towards sit down with him. And near time frame, because I make them want to plan, which US I don't think I waiting at this period now. Dialogue with a terrorist country because US had a dialogue with terrorists. So and our time as a country of concern, the killing and all that. And kita another time gobrozi genocide kind of times that times there the times there now beginning terrorism in the country. So good idea na okwu esigokwa na nka ba na nke ọzọ. So and them and US president US government they don't have their dialogue or anything with the Heji Hunter and know that name. So and different game affects I'm nature change and all that. But they could see the best way to go about it so that ndị otu anyị bụ na anyị dị innocent ka ha fe dị affected or work actually ga ka arrest ka actually ime ka ọ nọ afụ ga suspect ga a shoot oge on site. Even when we're shooting on site and killing on site. These are two different things. So ka anyị nke actually ime anyị eme. Hey, because finally that day anyị na-atụ ụjọ ya dịkwa ka orugo. This period with the period I na told you aya say ano na aya say ano na aya say maybe kwenala anya obodo say maybe kwenala anya obodo mana nekwu ya like this na ndị chọrọ intervene on dozi come maybe ka actually ime left for me o wabido nishi I need reboot I need rebooting ka I reboot o because obodo aya sago na this country 0706 048 5853 my one at 0915 570 8347. Hello. Keki me. Ndi oyi. Oh, dalo so.
Ejofu Guayin, no. Dalo so. Dalo so. Okay. 0706-048-5853. My phone at 0915-570-8347. Hello. Keki me. Okay, watch you back. Half again. No. Hmm. Hmm. Dalo. Dalo. All right. 07. Of course, this thing okay, close a lot of relationships, country and way with other countries. That's just the truth. Oh, yeah, make a lot of relationship until I settle our matter. Ndige akabido so Chad. Chere na ihe heat webe up, mgbe heat up, ị ga-aghọta. Hello. Ka ime? Ka afa gị na ebe isi akpọ m. Nna Emeka, ka ebe isi akpọ m. No, gaa n'ihu. All right, Dalo. Aka ha dere about Hachoka Udochia. And of course, this our country is a democratic country, and the same way with US. So everyone will have right to worship. And taking people's rights via watero. What do you ime ihe I have right to speech, right of worship, and right to chaos. A lot of rights. Nke speak anụ a o nwebe ya wee kwuzie okwu kịta atọ ọ ga-aka egbu oge worship ije na-ebu Christian ije church ịma nnata movement, right to movement, yes, ka ịpụ apụọ ịma nnata is either na kidnap ọ ga-afụ ozu gị ọ na-egbu gị n'irube gị ọ na-egbu gị ebe ije ego ife a lot of things. So obodo anụ akwa ifo I need intervention. Hello. Good evening. Ka ime? Ọrụ dịkwa mma. Daalụ sọ. From Independence Layout to no.
Nna na ị na-ekwu. Daalụ sọ. Ọ kwa eziokwu ndị agbakwa n'ọsọ ya nwekwara onye nwe ọ bụrụ akpabio ijiri kere ihe a na-akpị ya paspọtụ Natasha Uduan na kịta anụ a sizie ya ha jekwa je siziwe nke ndị a onye bịa ime travel sizie paspọtụ ya na airport maka kịta orugo na omume ha gbakwa n'ọsọ enwekwara onye gbara ọsọ na enwekwara onye gbara ọsọ shaa. Hello. Ka ime? No, ka afa gị na ebe isi akpọ m? No, Maazị Ọjị. Nọnyekwa olu gị.
And I know I can do the president. Can I have to fire to them? They can have a program on the Dalo. All right. Okay, just one more call. Ka m gbachapụ ya n'ọsọ maka na oge m na ha abịa na njedebe ma ọ bụ na ọ bịalubeghị na njedebe. Okay, 0706-048-5853 ma 0915-570-8347. Ka onye ga-abụ my lucky last caller because anọzi m n'ụna ije ụna ka m nọzi ya ọsọ ka m na-agbazi efe enu ka mmalụ ka o yi esi wee madị. Hello? Hello? Keki ime ndị mma ka afa gị na-ebe isi akpọ m. Osisi ọma. Daalụ. Dalo. All right, and I need a common say, common ground, common understanding. Oboda, I and I need intervention. I need it, whether human or military, God or any type of intervention. I need it. And I want to go n'ike anyị okwere anyị omume. Yes, did I just say na president anwaghị ike ya mana okwere omume si kita I need his intervention. And it's a good thing that the cry of the people known at this country and naroni and can na democracy for the people, by the people, and to the people. O mean that na obu a governor or a president, you eme ade adaba with the country or with the people in Ache. Always something wrong in eme, and these people have been crying since Tinubu bata. Obro sosom anmebe inebe onye obona na ebe. Onwere onye beketel happy ibia. In fact, o nwehozugbo o memetụta onye ukwu. Ghọtazie n'ebe anyị si abịazie, ghọtazie na gịnị mee na ya bụ ife abụrụ ejoki mmata. So nna asị unu daalụ. Ebe ọ bụ na anyị niile chọrọ ka ọ bịa ya bịa mụ na onwe m chọkwu ka ọ bịa. Onwere ihe ya emebi taa na-emebibe before. Onwekwanụ nke ga-emebi echi na-emebibe taa. Ka anyị ga-try all solution until addition or work. Raw work ozi ime gịnị eme na ọdịrọ. Now cheta na anyị nwere Jeans Carnival n'Enugu on the 9th of November 12 noon na Amadio event. Ọ bụ na ị nwere ticket bụ 3,000. Ọ bụ na ị nwere ticket ema mba. So and ihe ị ga-eyiri jean is either na iyi jean n'elu or na iyi jean n'elu naanị or na iyi jean sọsọ naanị or na iyi sọsọ n'elu, but wear a jean because no a Jeans Carnival a na-eme na Amadio on the 9th of November. Ya bụ 3 days from today by 12. Ticket gị dị na Volt FM bịa were ya. Alright, so afọ mba ntichi na zebe aka ga-abịa na njedebe n'ụbọchị nkịta soon nke chi neburu ụbọchị ọzọ mụnụ ga-anọ na Volt 104.3 FM n'oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Onye mara asụ sụọ n'ikwu, onye amaghị asụ sụọ naanị. Oriri ama ebeneji ibi ụgwọ agbacha ọsọ agụọ mile, agbacha egwu ọ na-anụ ukwu. Ka ọ dị n'echi. Ndewo. Sasa n'ụwa mama onye ọlụ masara ife ọmasọghị nsọ mba onye ọsọ sọrọ anụwere onye ọsọ nsọ Iyama aluwalele awoya maso aniwa awoya maso ayami wele
Oh, I'm na ma bro onye Igbo ihe kara ime m. Ibemo ikembe arumo ikemo ikembe arumo ikemo ikembe arum ikemo ikemo arumo ikemo ikembe arumo ikemo arumo ikemo arumo ikemo How much is it? 104.3 FM. All right, guys. Bye.